Anaghị m ahụ ụzọ ọfụma. I am not seeing well. Ndewo. This is Yvonne Choma Mbanefo and welcome to Learn Igbo Now Challenge. Our lesson for today is titled Anaghị m ahụ ụzọ ọfụma. I am not seeing well. And it's a monologue about a man that went to the opticians for an eye test. But before we start, we're going to look at 5 key words that we will learn from this lesson. And these words are okwu na ụka, hassle, the extreme version of hassle. But literally, okwu means talk or fight, arguing. Ụka is quarreling. Okwu na ụka is a figure of speech for saying a big hassle. Okwu na ụka, hassle. Ọgụ na mgba, struggle, is another figure of speech. Ọgụ means fight. Mgba means wrestling. So when someone says Ihe abụ ọgụ na mgba, this is a big struggle. Nkwụkwụ, stress. Nkwụkwụ, stress. Ịga ahịa ugbu a bụ nkwụkwụ. Going to the market now is stress. Dibịa anya, optician or optometrist. Ka m gaa na nke dibịa anya. Let me go to the optician. Also, bat. Also is bat, the animal that has wings and kind of stays upside down. Also. So also is typically known for not having good vision during the day when there's daylight. It typically sees better at night in darkness. Ready? Let's begin, ka anyị bido. Anaghịzi m ahụ ụzọ ọfụma. Anaghịzi m ahụ ụzọ ọfụma. Nke a bidoro otu afọ gara aga. Nke a bidoro otu afọ gara aga. Ịnya moto n'abalị bụzi okwu na ụka. Ịnya moto n'abalị bụzi okwu na ụka. Ịhụ ihe dị n'ekwentị m bụ ọgụ na mgba. Ịhụ ihe dị n'ekwentị m bụ ọgụ na mgba. Ịhụ ihe edere n'akwụkwọ bụ nkwụkwụ. Ịhụ ihe edere n'akwụkwọ bụ nkwụkwụ. Ya mere m ji bịa na nke dibịa anya taa. Ya mere m ji bịa na nke dibịa anya taa.
na-ajụ m oke ajụjụ. Ha na-ajụ m oke ajụjụ. Ha tinyere ọtụtụ ihe n'anya m. Ha tinyere ọtụtụ ihe n'anya m. Ha tụnyekwara m ọgwụ anya dị ka mmanụ. Ha tụnyekwara m ọgwụ anya dị ka mmanụ. Ndị a ma ihe ha na-eme. Ndị a ma ihe ha na-eme. Ike ikpu isi ka ụsụ agwụla m. Ike ikpu isi ka ụsụ agwụla m. Ha na-ekwu ugbu a na ha ga-enye m enyo anya abụọ dị iche. Ha na-ekwu ugbu a na ha ga-enye m enyo anya abụọ dị iche. Otu bụ nke m ga-eji anya ụgbọala. Nke ọzọ bụ nke m ga na-eyi oge niile. Otu bụ nke m ga-eji anya ụgbọala. Nke ọzọ bụrụ nke m ga na-eyi oge niile. And so the words we've learned today are, the 5 key words are okwu na ụka, a figure of speech for saying hassle. Okwu na ụka, hassle. Ọgụ na mgba. Ọgụ na mgba, another figure of speech for saying struggle or stress or great difficulty. Nkwụkwụ. Nkwụkwụ. Stress. Dibịa anya, optician or optometrist. Ụsụ. Ụsụ. Bat. In conclusion, always remember that practice makes perfect and that each effort you make brings you closer to your Igbo language and culture learning goals. Komesia. See you on the next lesson. Dalo. Thank you for watching. To improve your Igbo learning, go over to www.learnibonow.com and download our free printable flashcards, which has audio support. You'll also get access to our weekly newsletter full of useful tips to improve your Igbo language learning, history, and heritage. Komesia. See you on the next video.